ụmụ ọdịnala Igbo ụtụtụ ọmanụ asị nka chitata bụ nkwọ kọtara anyị ihe ọma asị m na anyị ga-adị ka echi na echi adị agwụ agwụ asị m wee chụwa anyị ya daa asị m na anyị ga-azụ ka afịa ya mana ka afịa asị m na igbo n'ihu na anyị ga-ebute mma igbo n'azụ anyị ebute mma igbo n'aka nri anyị ebute mma igbo n'aka ebe anyị ebute mma asị m ihe ọma dị n'elu ya dara anyị n'ala ọdịnala ya pụrụ anyị ome asị m na akakaka ya ma jijiji ya ma anyị asị m na aka ọbụla ma n'ụzọ anya manata unyi ihe m kwuru asị m ebe bere ugobelu nke si ibi ebere ya gosi ya ebe ọ ga-ebe asị m ihe ọma mere m nkwa mere m ya nwunye dị na nke mere otu onye agba ezu asị m onye si na-akwa ya ma acha mpama ya aba na nke ya asị m onye fụ anyị fụrụ anyị lụta nwụ ya nwụrụ anwụ n'ọsọ ya nwụ asị m ọfọtụgwa ndị ajọ mmadụ na chụma ndị ilo asị m onye si na ife anyị na-eme ama enwe isi were isi onye a tinye gị ihe anyị na-emenwe isi ise aka m bụkwa onye nke gị Eze-Ana Ugochi tubelu na Oraifite na Anambra steeti abụ m nnukwu onye nchụaja Ugochi tubelu na tempụl nke dị na Oraifite anyị na-agba afa miri emi nụkwazi ọrụ mmụọ dị iche iche. My mission is to help people live better life. O nwego ọtụtụ ndị mmadụ ndị m zụrụ n'ọlụ a ihe m bịara ka m kọwara n'ụbọchị taa ihe ị kwesịrị ịma n'ọdịnala Igbo ya na etu ị ga-esi wee set up your altar. You must have an altar. Mma akọwa ihe bụ altar taa enyegoro m ọtụtụ ndị mmadụ aka n'ụzọ dị iche iche ka ha wee nwee ike wee develop spiritual consciousness. Ị bụrụ onye a kpọrọ ọrụ bịa debe m nso ka m nyere gị aka. Like I always said, my mission is to help people live better life. Ihe m na-akọwa n'ụbọchị taa bụ Ifeọma ga-emere gị mere gị nwaanyị. Agụgụ m ụfọdụ tempụl n'ụtụtụ nwa maka ọdịmma na aga m n'iru ndị enyi m niile. Asị na ọmaka ga-emere unu niile ndị niile na-egburu mmụọ anyị ji alụ ọrụ anụ n'Ugochi tubelu na tempụl. Asị na ọmaka ga-emesịrị unu. Asị m na unu ga-ejere obodo na-arụ obodo. Ndị niile na-agụ ọfụfọ 21 days kwuru ka a na-agọ. Asị m na ebumnobi unu ga-abịa na mmezu. Asị m na onye chụwa unu ga-adarịrị. Na-agụkwazi ọfọ n'isi ndị enyi abụ ha na-erecha onyonyo ha atụsara ya ndị ọzọ. Asị m na ihe ọma niile unu bụ n'obi na-ebere na mmezu. Ndị niile anyị na-alụ ọrụ n'Ugochi tubelu na tempụl na ndị ji anyị mere nna anyị na-agọrọ ụlọ ọfọ. Asị m na ihe ọjọọ ya ga-eme ụnụ n'ụkwụ ama akpọ ụnụ. Ndị nọ na ana mmadụ asị m na unu ga-ebute ike mmadụ 20 ise. Abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo. Onwe ihe ọbụla na-agbagwoju anya n'ihe m akụzi taa maọbụ ihe m kụzigoro gboo maọbụ ihe ọbụla na-agbagwoju anya n'ọdịnala Igbo ma ọ dị nwere kọl chọọ onye ga na-agbazi onu send ya meseji a ga-emenyere gị aka. Ọ bụkwa nne nọ anywhere near Anambra steeti make it out on a Sunday. Workload na-adịrị too much mana ana m akọnsida iwepụta ụbọchị ụka dịka ụbọchị mgbe eji wee na-enwe counseling. Ndị chọrọ ka mụ na ha kpaa nkata ka m gbaziere ha onu ga na-abịa ụbọchị ụka maka na enweghị ọtụtụ ndị mmadụ anyị na-eduziri anyị na-agbazi onu ha na-ekuziri ha na etu esi azọ ya ụkwụ one by one to develop their gift. Bịa ụbọchị ụka ka mụ na gị kparịta ụka. Kansịl na-ekwu maka ya abụrụ ịgba afa. Anyị na-ana ego wee na-agba afa afa miri emi mana kansịl na-ekwu maka ya bụ free. Ghọtara ya?
esigo n'ụzọ dị etu a wee nyere ọtụtụ ndị mmadụ aka n'ụzọ pụrụ nnukwu iche. Today they are smiling. So Sundays bụ ụbọchị counseling, but Sundays bụ for counseling. So ịchọ any counseling ebia on Sunday na Oraifite ka nyere gị aka. Ka m bido n'ịkọwa gbasara how to set up an altar. Ka m bidogoro na Odinana, call Odinana altar. Gịnị bụ an altar? Altar bụ ebe ekwubiri okwu, the radiation point, ebe ekwubiri okwu wee guzobie n'ebe a ga-anọ wee na-ekwubi okwu wee na-akparịta ụka n'ebe mmadụ na mmụọ nọ. Nyanwa bụ altar. Weda ma imere na ngwurube nna gị ma imere na ana mmadụ, akọwago wee kọwa etu ị ga-esi wee set an altar na ngwurube nna gị, kọwakwụzi etu ị ga-esi wee mie na ana mmadụ. Mana ka m kọwakwa ya ọzọ maka ndị enwetabara ya bụ nkụziri. Ọ bụrụ na ngwurube nna gị, o nwere ihe a na-akpọ iburu nwoke, o nwere ihe a na-akpọ Ido-Ana. Ido-Ana ngwuru. Ido-Ana ngwuru wụ a na-eji ogilisi. O nwere onye ga-adọrọ gị ana ngwurube nna gị, gị nwa, yes, gị nwa wụ onye ga-adụ ya. Mana a gakwa na ime ihe ị kwesịrị ime na mbụ. Ihe mbụ ị kwesịrị ime ka i wekwu ka nwoke si akwụ, maka na ada ahapụ isi aka wee na-agba ụrịọ. Ịghọtara ya? Nọọ chi bụ ụzọ, chi ji oke. Ị ga-ebu ụzọ mmadụ chi gị ka ị ghara igbu ofeke. Ịghọtara ya? Maka na ife kwụrụ ife akwụdobe ya. Ọ inu ndị Igbo ka gị na chi gị wee kwụrụ ka ihe wee gaziere gị. Ihe ị ga-eme bụ ụzọ ịkpọtuo chi gị, chi onye ụwa gị, maka na chi bụ ụzọ. Ịkpọtụchaa chi gị, nyechaa chi gị ihe, ịkpọtuo ya ancestors, nye ya ancestors because they are your backbone. Ọ ha maka ndị ụka kpọrọ the saints, ancestors. Ịkpọtuo ha, gbuoro ha anụ, siere ha ite, ka gị na ha kwụrụ. I wee gwazie chi gị na ya ndị ichie ebe nne gị na ndị ichie ebe nna sị na taa ka gị nwa bụ Ifeanyị Okeke Atụka Nnama na-adụ ana ngwurube nna gị. Jee gbute ogirisi, mgbirisi ogirisi ya ha ka bido n'ebe a wee ruo etu a. Ịfụrụ ya? Gbute ya ịnọ. Gbute ya ịnọ. Ije chọọ na one corner of your family land. Ebe ị ga-edebe ya bụ ebe abụ ọkụ, ebe ọ ya abụ onye chọọ ije ọjọjọ mamịrị, maka na ị ga na-aza ebe ahụ aza. Na-akwarụ gị etu ị ga-esi wee build altar ma ọ bụrụ na ị nọ n'ala Igbo. I were ọjị, were nzu, were edo, wuje gote mkpirisi ọfọ, gote ọfọ, a na-akpọ ya ọfọ ana. Igote ụbọchị ahụ, iburu oche wee jewe n'ebe ị chọrọ ịdọ ana ngwurube gị. Gote ofu nnekwu ọkụkọ, iru ebe ahụ si n'ọta ka gị nwa bụ Ifeanyị Okeke Atụka Nnama na-ada ana ngwurube nna gị, wee na-akpọkụ ndị nwe ana, ndị nna nna afa, ndị enyi na ana ngwurube gị be nna gị, na mmụọ ihe dị na ngwurube nna gị, ndị gboo felụ n'ọha ka ị na-akpọtụ n'ụbọchị taa. Ha bịa kwutoro gị, ikwubi okwu na ngwurube nna gị amajụ wu n'oyi na onye kpowu n'ọkụ. Kpọọ ndị egere na ndị mbụ, ndị gods of the land, sị ha ebe ọ bụla isi mejọ ha gbaghara gị. Ikenechaa ha, isi ya nọ ana ngwuru ka ị bịara ịdọta, n'iji nnekwu wee bịa, n'iji nzu, n'iji edo, n'iji ọjị, n'iji nkwụ ọkụ. Ị bịa ruo, buru ụzọ tụọrọ ha nzu. Ihe ị ga-eme wee gwacha ha na ị na-atụ ya bụ ihe, i wee gwa ha ụtọ mkpụrụ osisi gị irisi ha isi, si ya na ana ngwurube na aka ị na-adọ tata. Ọ bụrụ na ata bụ nkwọ, si n'ọnya ka ị na-adọ na nkwọ, were ofu ya ruo na ana. Mmadụ anya emere onye ọ gị ya eme ya, mana ị ga-ebu ụzọ mmadụ chi gị ka chi wee kwudoro gị. Ịdọta ka ị na-arụta erunye ofu, ị ya arụ ya afịa na ụbọchị na-anọ tata nkwọ ị na-arụnye, iweta nke ọzọ si na ị na-arụnye ya n'ọta ka ị na-arụ ya, ị na-arụnye na eke abụ na eke, nke ebu ụzọ si na nke mbụ ị na-arụnye na nkwọ abụ na nkwọ. Iweta dị sekọnd nwa sị ị na-arụnye taa na eke abụ na eke,
iwetakwa ọzọ na ị na-arụnye n'orie abụ n'orie, na ị na-arụnye na afọ abụ na afọ, fụda ọ ga-enwe 4 1 2 3 4 dịka asị na 4 leg, ịghọtara ya, 1 2 nachiata azụ 3 4, etu a ka ọ ya dị. Ịtụcha ya na ngwuru ahụ iwe tụọrọ ha nzu, na ị na-atụrụ ha nzu na nkwọ, na-atụrụ ha na eke, na-atụrụ ha n'orie, na-atụrụ ha n'afọ. Egosigo m gị etu esi atụ nzu. Ịtụcha ọhịa ka nzu uwe ife ọma, isi ha na nzu ka ị na-atụrụ ha na nzu uwe ife ọma, na aka ọbụla mmadụ nzu ama amanata unyi. Imesịa ya iwere edo wee tụọrọ ha edo, si ha na ọ ga-edoru gị n'ahịa na-anọ ụbọchị na-anọ, nkwọ, eke, orie, afọ, afịa na-anọ ụbọchị na-anọ. Isi ha na ọ ga-edoru gị, wee sị na ngwurube nna ya amaji uwu n'oyi na onye bụ uwu n'ọkụ. Iwere nkwụ ọkụ ịgbata na shọt wee tụọrọ ha, ị na-atụrụ ha ofu ogirisi nke mbụ, na-atụ ha nkwụ ọkụ na nkwọ. Ị na-enye ha nkwụ ọkụ ka ike wee dị ha wee na-alụghị ọrụ, ha mee ka ị na-apụ ọkụ. Ịtụọ nke mbụ na nkwọ, wetakwa ọzọ tụkwawa kpọm na eke, tụkwa ọzọ n'orie, tụkwa ọzọ na afọ, afịa na-anọ ụbọchị na-anọ. Imesizi echefukwa na ị nwere nwa obere wee metụ n'ọnụ gị, ọ bụgoro na ịdị aṅụ imetụkwa kpọm n'ọnụ, igosi ha na ọ bụrụ ajọ nri ka i nyere ha. Mgbe ị na-eme nke a, ọ bụrụ na ị nwere sense, any sense ma ọ guardian of angel or any other good sense, ịmụnye n'akụkụ before ibido. Inwekwa candle white wee ka mụnye n'akụkụ ya, si ha na ihe ka ị na-ekwu okwu na ị na-amụnyere ha ọkụ ihe, ha mụnyere gị ihe. Imesịa ya iweru nnekwu ọkụkọ, yes, iweru nnekwu ọkụkọ, weta ọfọ anwa iji wee dewe ọfọ anwa in between that 4 ogirisi anwa ịlụbara. Iweta nnekwu ọkụkọ wenye ya elu, kpọkọ ya aja na be nna gị, na mmiri niile tọrọ nta na aja na ngwurube nna gị. Ha nọ na east, ha bịa, ha nọ na west, ha bịa, ha nọ na north, ha bịa, ha nọ na south. Ịkpọcha ha, socha ha, data ọkụkọ ha na 4 east, west, north and south. Si adị na-akpọtu ha taa, n'ọha ka ị na-akpọtu taa, ha bịa ka ha bịa kwudoru gị na ngwurube nna ya na ọya jụ ụlọ ịlọ egbo ụlọ taa. Na ị na-enye ha ihe mmee, na ị na-esiri ha ite, imechaa ya bịa dotakwa na ihe esiri ha ji. Iruo iweruzie ọkụkọ ahụ gbuo ya, ma ife igbo ihe weta akwụkwọ ogirisi mgbọrọ ịnọ dewekwa n'ihu that ebe ahụ ịlụrụ ana, ịlụrụ 4 akwụkwọ ogirisi ahụ. Iwezi ha n'ọta ka ị na-enye ha nri, ha bịa were aja kpọkụ mmụọ dị na ngwurube na mmụọ na-anaghị ihe mmee, mmụọ na-anaghị ihe aja, ha niile gbaratawa. Onye akpọrọ ya kpọọ ibie. Ilofukwa na ịkpọ mmụọ onye na-anara aja na nkwọ, ma ọ bụrụ ụbọchị nkwọ ka ị na-eme. Imesizie ya, ị ga-ekwu weruzie were wee tụnyezie gbuo otu ọbara ahụ na ogirisi nke mbụ, akwụkwọ ogirisi nke mbụ, kpetaka na akwụkwọ ogirisi nke ịbụọ, mesịa na akwụkwọ ogirisi nke ịtọ, mesịa na akwụkwọ ogirisi nke ịnọ. Imesachazie ya, iwesị ha na taata ị na-enye ha, ị na-eburu ha ihe mmee, na-enye ha ihe ọnụ na-eri, ha nyekwaghị ihe ọnụ na-eri. Iweruzie ọkụkọ ahụ mgbe ife igbuwe ya, ihe foto gbodocha ihe niile ị chọrọ, ihe ọma dị iche iche ị chọrọ ka o mee na ngwurube nna gị. Maka na adịghị ka ibe na-agụ akwa, ịgụrụcha ihe na iwe gbuo ya. Ịgwa ha na ọ bụrụ na ha mepere ụzọ n'ime echefu ha, na ị ga na-echekwa ha, ị ga na-abịa ewe enye ha oke ha. Na ha mepere ụzọ ịfụba ego, fụba ihe ọma bido mewe na ndụ gị, na ego gorogoro ịbịa gbuoro ha anụ. Imechazie ya, igbuo onye bụ ọkụkọ, gbucha onye bụ ọkụkọ. Anchetakwa nkwa ọbụla ị kwere ha na ị ga na-eme. Ọ bụrụ na ị kwere ha nkwa na ị ga na-abịa egburu ha ọkụkọ once in a year or 2 times in a year, depends ka o si ebere gị ihe. Ịgwa ha na ime ụzọ omeghe na ihe abịa gburu ha anụ ọzọ. Imechaa ya, igbo onye bụ ọkụkọ, were ọkụkọ anwa akpọchacha anya nwa ọkụkọ anwa. Nwaanyị ama erikwa ya na ọkụkọ ana, ịghọtara ya. Nwaanyị agha erikwa ya, erikwana ya. Nwaanyị rie ya n'afọ nsọ ya, rie ya nsọ ya aka ọtụọ, mana abụrụ ihe eji akparị amụ. Iwere ọkụkọ ahụ jee sichaa ya, esichaa ya, iwanye ya ji according to ọnwa ụmụ nwoke nọ na ngwuru ahịa eso uri. Mana ọgwụkwa nọọsọ gị, ịwanye so one gị nwaanyị erichawu. Ịwanyechaa ya, isie ya ji ọ bụrụ na oge, iweta ofu ibe ji n'ime ji niile anyị wanye n'ite. Ndị ahụ rụtakwana ya etinye mmanụ ose, ime tinye mmanụ, ị ga-etinye ose, obere ose, magi
na-enwe ike tii crayfish but no mmanụ abakwanye mmanụ ada aba n'ihe a ji arụ ọrụ mmụọ. Ichicha ya ebutuo mgbe ị na-esi ime inekwana ya nnu etu ọbụla ọ dị inekwana ya nnu maka ọ bụrụ ngwa ya ebu mmụọ ụzọ wee ri. Imechaa ike ejizie werezie ihe dụọ na ji afọ na ji eghere ịma na oke ekwuona iwere ji ofu ibe dowe n'efere jewe na ụka ahụ igburu weta livi ya weta obie wetakwa gizzard ya ikpuchie iwere ya wechisie ụtọ ụkwụ ya na tinye n'efere were jewe n'ebe anyị nọ wee gwa ha na ụka ahụ igburu fa n'ogekwana iwere isie tinye na akwụkwọ ogirisi nke mbụ were ụkwụ ya nke mbụ tinye na akwụkwọ nke ịbọ were ụkwụ ya nke ịtọ tinye na akwụkwọ nke ịtọ iwepụta obie ya bụ ọkụkọ tinye na akwụkwọ nke mbụ sị ha na-ịchọ ka obi gị na ha bụrụ ofu. Imechaa ya werezie olive ọka anwa pirie na utinyanwa ji wee sị ha ka adị na-enye ha ihe ọnụ na-eri ịkpọọ ya into 5 n'efere ahụ were ofu ụzọ tinye ha na-enye ha nri abụ na nri na taa akwụkwọ na-enye ha nri abụ na nri ihe ọnụ na-eri na taa abụ eke tinye na-enye ha ihe ọnụ na-eri na tata bụ afọ tinye orie tinye na-enye ihe ọnụ na-eri na tata bụ afọ tinye afịa na anọ ụbọchị na anọ the last lot irie ya onye abụ na gị na ha erikọna irichazie ya ijezie na ndị nke ọzọ nwa sị ha tata ị na-enye ha ihe ọnụ na-eri ha nyekwaghị ihe ọnụ na-eri mmaji kwuru mmaji imechazie ya ejezie n'ite nke anwa isizi ọwụzie na ndị adụrụ ya ma ọ bụ ịchọta isi ụtazi etinye wee tọnụzie ya wee rizie nkwụ nwoke ibe gị chọtara gị ya eso wee ri. Imechaa ihe a ị mara na mgbe ọbụla ịpụta n'ụtụtụ ọ bụrụ ịnọ n'ụlọ ije ebe a were ọjị na ọjị na edo ji ebe a je tụọrọ ha mmanya ọkụ gwa ha ihe ịchọ ka ọ na-emere n'ụbọchị ahụ. Mana ị bụrụzie maka chepụtụzie maka ndị nọ n'anị mmadụ ọ bụrụ na ị nọ n'anị mmadụ ụta ka si wee kọwalụ gị ka ị ga-esi wee wube ọta na ọ bụrụ na ị nọ n'ebe a bụrụ ala Igbo ma ọ ị nọ n'ala Igbo mana ibi na township ebe ị nwere access to your own land ebe ị nwere ike ime elu then jee watch ya jee chọọ maka video ebe m kwuru how to set up an altar. You look for a table or a stool agwa nke etu ya esi wee were nzu ma ihe ndị ọzọ wee mee wee dọnya bụ altar. Lụtakwa na ọ bụrụ na nke ọdịnala ka ịdọcha ya were ego any amount wara ha sa na ego ka ị chọrọ nọ n'uwe ego ka a chọrọ ọkwa na ịnọ na town jee watch ya video ebe m kwuru ma how to set up an altar sikwa etu a wee dọọ ya wụ ya own altar. Gwa ha na mgbe ọbụla ị nọ n'altar wee na-ekwubi okwu ka okwu anyị na-ekwu ka ọ dịkwa ile. Ọ bụrụ na dibịa rụrụ ọrụ rụchalụ ọrụ echefukwana ịnọ na ya own end wee na-ekwubi okwu wee na-akọ with that ọrụ ahụ ọ rụrụ gị. Dibịa rụchara ọrụ mana o nwere ihe ndị kwubi okwu a chọrọ ka ị na-ekwubi ọ dị very important. Gwakwa gosi ya nwee time na ọ bụrụ na ịhụrụ ndị nọ n'ana mmadụ ya nwee time iji abịa na ya bụ ihe ọcha gị abịa ekwubi okwu. Agwara nsọ ụgwọ na 6 AM let it be 6 AM for 21 days. Echefukwana ide prayer request gị ga-edewe n'ebe ahụ ị ga-abụ na after the 21 days. Ime ihe ndị a na-agwa wutu obiọma you will start seeing favor. Mana echefukwana ọ bụrụ na ime ihe ndị a na-agwa gị mechaa ya inwe chere mma echefukwana ishia ya testimony with Eze-Ana Ugochi tubelu. O nwere ihe nji ya testimony eme unless ị chọrọ igburu mmụọ anyị anụ mana testimony gị abụrụ adịmeshi testimony mana ka ọ ga-abụ ikwu ime ya etu anwa ejekwa m to ndị mụ na ha nọ sị ha na ihe a ha gwakwara m nkụziere ndị mmadụ na nkụzikwara ya na ndị mmadụ na-enye testimony. Nke ọzọ echefukwara ihe mbụ na mbụ ị ga-eme ibido n'ọdịnala ihe mbụ na mbụ ị ga-eme before you even go set your altar. Lofu akwa ọkụkọ Igbo were eze n'anyanwụ loketi ebe east agwa gị na ebe east wụ ụtụtụ ebe ọnwụ na anwụ si achanite na ya compound bazie n'ime ụlọ gị 4 corner of your room one side must face the east. Igwe werezie wesa na taa niile eze ha iwe iji ihe a eze ha iwe ọbụla ha na-ewere gị nyaze ibutazie ya etu anyị na-eze ha iwe anwa iwere akwa asị ha iwe ọbụla ha na-ewere nya ya banye na akwa ọkụkọ Igbo ihe dị ndụ iwere obere nnu na mmanụ imetụ na ihe dịka okwuchi gị kọva bọtụl whatever tinye obere mmanụ tinye obere nnu gwepụ akwa nnu a na-ete na akwa ara etere na nnu na mmanụ adịghị esi okwu
ịkwụcha ya chụọ ebe ụzọ gbara ịtọ ọ bụ ịnọ gwa ha nawa ihe aja idu ebe iru ebe a were 10 naira 20 naira 100 naira any amount dị ọtụpụ asị ihe aja pịawa anya wa akwa na junction ahụ dị ebe ị na-eje etu a ka ị ga-esi wee zechi gị iwe etu a ka ị ga-esikwa wee zie ya ancestors iwe etu a ka ị ga-esikwa wee zie ezumozu mmụọ niile na-agbawa ụgwọ ma ndị mmiri iwe wee gwa ha ha wetara gị ego n'ụzọ gị mepee na ị ga-arụ ọrụ dị n'ụzọ gị mana echefukwana ụzọ gị mepee ka ije mezuo nkwa ahụ ikwara ịghọtara ya abụọ ka ije chụọ aja ngwara gị ụzọ mepee irere asịsịa aja anyị na-achụ bụ ka ụzọ mepee ka iwe eme ihe ị kwesịrị ime ịghọtara ya ọ bụrụ ịchụ a na-aja ya ma na-eso ọgụgụ ya problem no ọ bụrụ na mmụọ na-anaghị ihe mme a ga-enye ya ihe mme mmụọ a ga-achụda aja ga-achụda aja mana ihe a na-ekwu ụfọ open door meghezie ije mezuo ihe ị kwesịrị ime maka na ekene nwaanyị na-agwa akịrị ike adịghị aka adịghị akwụta ọzọ nke a bụ ihe ị nwere ike ime ị ga-eji wee na-eze mmụọ iwe ọgwa nna iwe onye agbaala afọ wụ na mmụọ nna ngwube nna gị na-ewere gị iwe kaba ahụ mee ya mana ihe ndị ọnwụ na ibi na township ihe emewe mana ya aka ọzọ ọtụmụ Eze-Ana ka njere gị aka wee mee ya aka mana nke a na-ya akwụzikwa ụgwọ ịgatara ya na ihe na-achịkọwara gị bụ set up your altar be serious with ya ego ọfọ abụ m onye ọgọ mmụọ yes gịnị bụ mmụọ a sị na Chukwu bụ mmụọ so ịkọsarịanụ ịkpọkụenu onye ahụ ịgọ mmụọ abụ m onye bụ nwa na onye ịgọ mmụọ so ịkpọ m onye ọgọ mmụọ mma asa gị ịghọtara ya so ihe na-achịkọwara gị bụ na imewe ihe ndị a na-agwa gị you will see massive result then ịwụkwara onye nwere kọl ị chọrọ ka eduzie gị n'etu ị ga-esi wee hazie ihu ọrụ gị echefukwara ime out time to visit Eze-Ana Ugochi na temple aga m emere gị aka wee gbazie gị olu onwe ajụjụ ọbụla ị nwere ihe a nkụzi taa on how to set up an altar in ọdịnala Igbo ihe ị kwesịrị ịma sendere m message na 08057837672 Eze-Ana Ugochi tubelu Oraifite bụ afa m ndewonu.